The next thing ị ga-afụ again now na ndị na-ebu ndị gay now ka wujuzu na Catholic Church. And mgbe ndị Pentecostal na anya afụ na members fa na-reduzuzi because enwe many gays na ndị na-ezu ezo fa ka nkụ. Mana nke a ihe Pope kwuru na dị ka access na license to become bold pụta publicly. So very soon now, ị ga-afụ ndị na-ebu gay ndị a na-ezo oge ezo ga-apụtabazi publicly na wujubezi na Catholic Church. And ọ bụ na ndị Pentecostal na-eze anya afụ na afa na-eluzi their members fa na nwefakwa ga-eswichikwa mekwa nke fa approve just for the member to start coming to their own. Before you know it, our society circulate here with ndị gay. Ifuza nwoke na nwoke, Emeka na Emeka, aga n'ọta ekwelufu ekwele, Amaka na Amaka, aga n'ọta ekwelufu ekwele. Uche unu ga-adị ndị ojii, ọ bụrụ ihe ọ bụla ewetelu unu, sofa na onye ọcha kwuli ya na awọlụ Rome. Chey! Fair. Alụ ka alụ emego. Chinefu ihe ọjọọ a na-aba ndị be anyị ime. Unu mana few days ago ka m mere video wee na-ekwu that na issue problem Christianity ga-enwe na Nigeria and Igbo ma the whole world in general. No ndị isi ụka biye ga-cause the problem. Ọ ndị isi ụka ga-destroy ya. Ịbata na Igbo anya, ọ ndị isi ụka ga-eji their fake prophecy, fake vision and arrange miracle wee destroy ya the good image of Christianity. Otebe aka ka kwuchara okwu a apụta yesterday. Pope onye isi ndị Catholic. Everybody bụ onye ụka na-akwanyere ugwu. We make ya one statement yesterday. The thing we sala ọkụ na social media. Pope wee sio na ọ bụrụ na Bobrisky ya na di ya nwoke Imo steeti ọnụlọ ọfụrụ wee bịakwute nke nwa bụ fada n'ọlta si nge gọzie fa na nke nwa bụ fada should go ahead and bless them. That is ihe meaning na bụ na ịgọzi ndị gay is now approved in church. Na ọ bụ ọzọ alụ. And so many people are beginning to defend it. Ịma na ndị be anyị ndị amamihe na-eme ndị be anyị na like ezikpuchi asị. Ọ bụgodu na asị na man of God gburu mmadụ 20 now. Ị ga-afụ ndị be anyị ga-apụta defend ya. So ndị ụka anyị akwụsịgo ozi ịkọlụ a spade. Anyị akwụsịgo ozi ịkọlụ a spade because of na anyị na-akwado ka anyị protect ya the image of Christianity. Ọ kwefuli ihe a this statement Pope a make ndị ọ ga-achụsịsị n'ụka fa dị ka aja. Ndị ọ ga-egbu their faith dị ka aja. Because as no ya na-ekili adị mmikpo ntụ. Amaghọzi m mgbe ndị ụka bidozi wee na-eplezi politics. Amaghọzi m. So kịta na ọ bụ na James Brown now pụta echi na jekonuko ofu nwoke febo mee marriage as ndị gay. So now the James Brown na the guy na ga-abịa na altar now, a father, a reverend father, everybody na akwanyere ugwu. Somebody kpọrọ onwe a child of God, ele aka nọ na-enyefe blessing. That is ihe the Pope na-akwado ịkọwala anyị now. Because after ndị na-twist the whole thing, he's not saying that you should bless gay marriage. My brother, ihe a Pope a kwuru dị ka ihe a na-asị na ijulu ekwensu, esi na like ekwensu, mana like la aka ọla ekwensu. It's just like you rejecting the devil, but you are blessing the handwork of the devil. Unu mana agwa m na I ga-adị very careful. Ọ bụ na ibe Christian bụ na ịchọrọ ka faith gị ịchọrọ ka faith gị na-echeke. Start living in the principles of the Bible. Start practicing your religion with the commandment of God. Ị ga-enwe peace na ndụ gị. Ibido kwara na live your life according to the Bible ukwulu now. If you know all these things in Afugas Naga na churches, all these fake miracle, fake prophecy, arrange miracle, ma all here Pope ukwulu now. A man we issue, I'm not concerned with self. I'm not concerned nigga. But all because of our people now they miss the direction now. Keta now. I dey mezie God ukwulu. I dey mezie Bible ukwulu. Oh yeah, our pastor ukwulu now. Here Pope ukwulu now. Like everybody na emezi now. Onwe ze na mezie Bible ukwulu. Mana God gwagwa say if you love me, keep my commandments. And commandment are very simple. And that's something ọ bụ na eme o na
ndụ gị ga-adịlị gị, ị ga-enwe peace na ndụ gị. Whether ma ikwenye n'ụka ma ikwenye n'ụka, once ị na-ekip that commandment ị ga-enwe peace na ndụ gị. Mana people na-arapụzili ihe nna na-achọzi miracle, na-achọ ihe pastor fa kwuru, nke pastor ekwuru. Ọ pastor ka ndị be na-defend is now. Onwezi na-defend the Bible. Ọ na otu aka ndị ọcha chọbara nefa ga-esi wee spread ya ihe ego anụwa. O tege ezigbo aka fa chọbara ya. Febugo ụzọ use their government. Chọkafa force our own government kafa kwete na gay. But because of our government, they may accept. Otegaka, oh, this same issue of gay anụwa kafa ji wee gba good luck mgba. Oh, issue of gay na good luck ekwere accept gay na Nigeria. Ya kafa ji wee gba good luck mgba n'oge nke ya. The same thing na kafa ji fight nwoke Uganda now. Because nwoke Uganda ekwere accept ihe gay. Kita na afọ anya wee fụ na ndị Africa na like na ndị Africa dị religious people na fa bụ religion n'isi. Ha chọzi izi through church na wee spread ya ihe gay anụwa. Because ma agwa m that na it is against ndị gay marriage, man ị ga bless a gay couple. Ọ dị ka ngwe si na it is against Satan. Man ị ga bless, man ị na bless the handwork of Satan. Ifugo? Factor use the church now we spread there this gay. So onye ọbụla dị very careful. Ọ bụrụ ihe ọbụla a man of God ukwu ma onye ọbụla si na bụ pope ukwu ga na-ege ntị. Face enu on ihe Bible ukwuru. So far the person ukwuru ataliro with ihe Bible ukwuru. Just call the thing rubbish. Yes, I got in very careful. Because the way things say go okita or continue in this manner, people like Matthias will later become legends. The way things are now, people like Matthias I ga emecha kpọfa legend. Because ndị isi ụka na-achọ kafa ji akafa wee mebie ụka. Ekwensu abatago n'ime ụka na jide ndị isi ụka na jide sefi ike. All depends ndị members isa present afa fu ihe na-eme. Ihe dị na ifu n'ego ọ na-abụ European government na propaganda ihe niile a. Fa bụ ndị propagate ihe niile a. Fa afụ ndị ga afụ na ọ dị for hard is spread ihe ga anụwa to the world through the government. Kita factors iji religion na because religion na government ka fa na work in hand. Ifu ya. So ị na-eje ụka, my brother, my sister, practice the commandment of God. Obey the commandment of God. Even God will say, if you love me, keep my commandment. And you know what is those commandments. Those commandments be job na go ngwa abgodo onye omenala self, ngwa abgodo onye atheist. You keep those commandments, you get peace na ndụ gị. So you have no matter of religion or anything. Okay, for that commandment dị na Bible ọ bụ na-eme ihe na those commandments you man with problem. Mana the moment you bido believe be on ihe man of God ukwulu, pastor ukwulu, prophecy, vision, miracle, pope, mgbe aka ebido nwebe problem. And ọ mgbe aka ebido foba religion as a scam. Uchu no dia. Ọ na-amagịrịkwa butere anyị rubbish na Africa. Because ọ ga nke a cause ezigbo ọgụ. Imagine go to tomorrow now, Bob Risky now, ya na okoko nke ọsọ na ọnụrụ ugbo Imo State. Ejelu na gal n'enu altar. Ebe a kpọrọ altar of God. Then a man of God apụta lay aka n'isi no na-enyefe blessing. What kind of blessing are you going to bless such people? Somebody jugolu chukwu juo anything gbasara chukwu, ọ bụ na ekwensu ka o solu. Then a pope apụta say that you are free to bless such people. That means you rejected the devil, but you are blessing the handwork of the devil. Ọ ihe ka o mean na ihe ka ọ pụta. Disi nke na-awali onwe unu. Ndị be anyị need go ibinite n'ọla. Unu need go practice the religion with number 6 unu. Practice your religion with your common sense. Ọ bụrụ ihe ọ bụla agwa gị kwelu. Because afụgo m ndị na-defend ihe akpọ okwu, afụgo m ndị people na-abịa na-defend the thing. What are you going to defend here? That na Pope say you are not going to bless gay marriage, but you are going to bless gay couple. Simple, in simple sentence, you are against the devil, but you are going to bless the handwork of the devil. Oh, ya komini. Nte no nola.